Kafage. Agoma. Wa ayeme akụkụ ahụ mmadụ. Ntụ aka n'akụkụ ahụ gị. Gwa m ya na-abịa. Ịnụ. Ngwa, kafa nka. Ntị. Nke a bụ gịnị? Ntị. Kafa nka. Imi. Ka. Guanya. Guanya. Ka. Anya. Anya. Ka na-akpọ ya? Running to you. running to you. Oh yeah. One cover again. Nti. Eba again. Agba. Can I play? Ano. Can I play? Eba. Can I play? Easy. Go see me, right? Yeah. Can I play? Kuyozo. Can I play? Ubu. Kafe ba? Kafanka. Bekasaka. Ha? Kuyozo. Kafe. Bekasaka. Mpesiaka. Can I play ba? Mbo. Kafe ba? Onu. Kafon. Eba. Kafe ba? Ife. Obule ife. Kaya na ba? Awa. Abula. Running to you. I'll be running to you. Running to you. Ngwa, eba. Kaya na ba? Mangkabo. Obi. Obi. Kaya na ba? Mpaka. Kaya na ebengka. Paka. Eba bụ mpata. Kaya na ba? Ife. Ikpere. Ipere.